Mandy si na ọ chọrọ ịbọghele ụmụ nwoke ọchụ ya ka unu bịa tụgharị ya otu amụ, na ọ chọrọ ịbọghele ụmụ nwoke ọchụ ya ka unu bịa gbaa ya iche na mmadụ bụ egwu, na ya chọrọ ibreki Guinness World Record wit ọchụ ya ka ọ chọrọ iji wee tụ chalenji nke ya, na onye nke ọzọ siri nri wee mee Guinness World Record na nke nyanwa bụ ọchụ ya ka ọ chọrọ ịbọghele ụmụ nwoke, na ya na-achalenji ụmụ nwoke 100 ka fa bịa laa ya ede, na ya alacha ụmụ nwoke 100 tichaa aka n'ike ya na o nweghị ife na-eme, na ife ya bụkwanụ bụ amụ atụ egwu. wee sị ka m butekwara unu ebe a, ọ bụrụkwa na konji na-ata uzinzi na nke gị atachaa na nchala na ị na-achọ ebe ị ya alụkwa na ịfụghọ, ị bịakwa na-ebupụtagokwala ụlọ ọchụa wuf ka o kwuchara ya bụ ife ka ọba ndị obodo fasịrị gịnị na-aya eje kpụta ya ka amalụ nke ọ na-aṅụ, ka ama na isi adịzikwa ya mma, ka amara ife ọ ṅụrụ wee pụta n'ihu akwụkwọ na ọ ṅụfere oke, na si kedụ ka nwata nwaanyị isi dị mma ya esi wee pụta n'ihu akwụkwọ wee sị na ọ chọrọ ibreki Guinness World Record wit ọchụ ya wit ụmụ nwoke 100 na-aya eje kpụta ya ka eje n'ebe a na-edebe ndị na-enwe sọkọsọkọ, ndị na-ayị ara, ndị na-aṅụ ọgwụ, ka eje nene marụ nke ọ ṅụrụ wee pụta n'ihu akwụkwọ, na ọ bụrụ na ọgwụ ka ọ ṅụrụ wee kwuo ife anụnwa ịmara ọya na ebe a na-edebe ndị na-aṅụ ọgwụ, ọ bụrụkwanụ na ọ nweghị ife ọṅụ wee pụta kwuo ife anụnwa ịma na ọya aba n'ime ụlọ mkpọrọ. Bịakwanụ ka unu nụrụ ka esi wee gwazi ndị uwe ojii na faji akpụta ya ka enene ya marụ nke ọ ṅụrụ, o wee pụta wee mee vidio anụnwa unu fụrụ ọ na-ekwu ebe a, unu ya bịa ka nkọrọ unu ife o kwuru na vidio anụnwa. Mana mgbe o mere vidio nke izizi unu ya bịa ka nkọkwara unu ife o kwuru ebe a, nke bụ na ụmụ nwoke juru na kọmentị wee na-adagbu onwe fa mgbe a sị esi were ndị uwe ojii ji akpụta ya ka ama na ọ na-aṅụ ọgwụ. Ụfọdụ sị gịnị ka ife a na-akpụtarị ya ọ na ọhụ nwa agbọghọ n'olugo ife eji nwaanyị eme, na ọma ife ọ chọrọ ime, na ọma ife goro ya, na sị hapụ ya ka o bupụta ọchụ ya n'ilo ka fa bịa tụgharị ya otu amụ. Ụmụ nwaanyị wee na-asị na ya bụ nke nwaanyị dịka onye isi adịchaghị mma, ụmụ nwoke na-aba mba na-asị na isi dị ya mma, na ọkwa ọchụ ya ka ọ bụ na ọchụ ya na mmadụ, na sị hapụ ya ka ọ bịa ka fa tụgharị ya otu amụ. Wee na-asị ụmụ nwoke na-ekwu ife a ọ na-abụzi na ọchụ ụkọrụ ka gịnị nke unu ya ejizi wee jee nke Guinness World Record ọ bụrụ otu onye ụmụ nwoke 100 unu lagbuzikwa anya ya unu ama na unu ya eje nga. Okotorigba o wee bụrụ na-eme ka ndị mmadụ mata na nwata nwaanyị unu na-afụ ebe a na ife ji wee mara ya n'ihu akwụkwọ bụ Mandy na ọ bụ onye dejelu ndị Guinness World Record akwụkwọ wee na-agwafa na ọ chọrọ ka ụmụ nwoke 100 bịa tụgharị ya otu amụ, na ọ chọrọ ibreki Guinness World Record nke ya dịka onye nke ọzọ si wee si nri, na nke ya na ife ọ chọrọ bụ ka ọ bọghepụrụ ụmụ nwoke ọchụ ya ka unu bịa gbaa ya santurugede, ka ya bọghepụ ọchụ ya ka unu gbaa ya iche na mmadụ bụ egwu, na ife ya bụkwanụ bụ amụ atụ egwu, na ife ọ chọrọ iji wee breki Guinness World Record nke ya. Ka o dechalụ fa leta anụnwa ndị Guinness World Record wee sị ya gịnị na fa achọghị dịka chalenji anụnwa, na nke anụnwa o bu wee bịa na fa achọghị, na fa ya emekwana ya maka fa afụgoni ya ti onye isi adịsịghị mma, ka fa gwachara ya na ụdị ife anụnwa adịghọ na ajenda ụdịka ife fa na-eme, nke nwaanyị a nọrọ ebe ahụ na-agwafa na ya chọrọ imie, na ya emie, na ya chọrọ ịbọghị ọchụ ya ka ụmụ nwoke 100 bịa tụgharịa ya otu amụ bịa gbaa ya santurugede. Onya ka ọ dechara ife anụnwa, onya ka a pụtara onye nke a na-akpọ Eselu of Iselu bụkwa n'ọba ya, na onye a na-akpọ Ọba Akintude bụ ife dejelu Lagos steeti akwụkwọ wee gwafa na fa were ndị uwe ojii ka eje kpụta nke nwaanyị anụnwa ka e wee kpochie ya maka ife anụnwa ọ pụtara wee na-ekwu n'ihu akwụkwọ na ife anụnwa bụ ite ndị mmadụ ule n'ihu akwụkwọ, na si kedu nke bụ na nwaanyị dịka ya achọcha ife ọ ya eme n'ihu akwụkwọ ka e wee mara ya. O wee bụ na ịpụta wee na-asị na ya chọrọ ka ụmụ nwoke 100 ka ọ bọghelu fa ọchụ ya ka fa bịa gbaa ya egwu orakiriputu, na nke ọzọ bụ na ka ndị uwe ojii na-akpụrụ ya na sị kpujie ya ebe a na-edebe ndị na-aṅụ ọgwụ ka emee ya nyocha na nzacha ka ama na o nwere ọgwụ ọ na-aṅụ, ka ama na o nwere nke ọ ṅụrụ wee ṅụfee oke, na ejecha ebe ahụ na sị kpụrụkwa ya kpujie ebe a na-agwọ ndị ala ka eje nene ụbụrụ isi ya ka amalụ na ala abata gị n'isi na ọ na-enwezikwa sọkọsọkọ, na sị kedu nke bụ na nwata nwaanyị ya pụta n'ihu akwụkwọ wee chọcha ife ọ ya eme ka ụwa niile wee mara ya. O wee bụrụ na ịpụta wee sị na ọ ya abọghepụ ọchụ ya
ka ụmụ nwoke pịachara amụfa wee bịa na-ada ya, onye dapụ ọ dagha ahụ, ka ụmụ nwoke pịachara amụfa wee bịa na-agba ya tantụrụgede egwu orakiriputu ekwu okerekwo la nwaanyị na ya bụ ife bụ na ife nke nwaanyị a na-ekwu n'ihu akwụkwọ na ọ bụghị ife ụmụazị na-etonyite ya adị eṅomirikwanụ n'aka ya bụ nke nwaanyị nọọ imebi ụmụazị n'ihu akwụkwọ na ya na-ayọ ndị uwe ojii nke Lagos steeti ka eje kpụta nwata nwaanyị a debegodi ofu ebe ka a malụ nke ọṅụ malụkwanụ nke na-eme ya malụ na ndị vileji fa na-eme ya na onye isi dị mma ya pụtakwanụ n'ihu akwụkwọ wee na-ekwu ụdị ife a ka a malụ na ife ọ pụtara n'ihu akwụkwọ na-ekwu na ọgbakwa aka o wee bụ na onye nke bụ Mandy bụkwa na onye tinyelu deeti mgbọsị a ya abịa tụrụ ya otu amụ nọọsụ mmee ka unu malụ nọọ ya dị na October 23, 2025 nọọ mgbọsị ahụ ka unu ya asachara ikpu unu sachara ama unu wee bịa wee tie ya anyị ka akwụna na kịta anụnwa na nyanwa nọkwana na-edozi ọtụ ya ka o wee budo nwa ụmụ nwoke 100 wee rukwanụ ndesu 1 month na-abịa ka o wee breki anya bụ Guinness World Record. Ọnya ka ejeziri na kọmentị ụmụ nwoke wee ju wee na-asị gịnị na si ejikwa na polisi wee kpụrụ ya nke bụ na ya eji polisi na-ekwube na ọha ife o ji wee bụrụ nwaanyị ka o ji wee chọọ ime ya bụ ife na nke mmadụ ka o ji eme na ọsụ bụ ọsụ ya na fe ejikwa na polisi wee kpụrụ nwa mmadụ fa wee nọrọ ebe ahụ wee na-akọ ya bụ ọba dejekwanụrụ ndị uwe ojii akwụkwọ wee na-asị ya na nwata nwaanyị a bụkwanụ nsogbu Naijiria o ji wee sị na oyi ebupụtalụfa ọsụ o wee bịa na-asị na oyi ebupụtalụfa na kafa jụkwu ya n'ọdụ ka oyogo nke nwaanyị anụnwa oyi nke nwaanyị jụ o ji wee pụta wee na-azọ ọsụ nke nwaanyị a ọ na ọ chọọ ka ụmụ nwoke ndị ọzọ tụalụ nke nwaanyị otu amụ ụmụ nwoke gịnị na-emenụ ọnyazi ka ndị uwe ojii Lagos steeti detalụ nke nwaanyị akwụkwọ na-achọrọ ịfụ ya ka ejenenene ya marụ nke ọṅụ marụ nke ọ na-aya nke nwaanyị wee pụta wee mee vidio anụnwa unu na-afụ ebe a wee na-etio wee sị na-ekwu egwuregwu ka ọ na-egwu na eminu ọkwa ife a na-ekwu n'ọkwa kọntentị ka ọ na-ekreti na eminu ọkwa na ụmụ nwoke 100 ya abịa tụrụ ya otu amụ na eminu ọkwa na ya abọghere ụlọ ọchụ ya ka unu bịa gbaa ya iche na mmadụ bụ egwu na obokwa ife ominu n'okwu egwuregwu ka ọ na-egwu ọdụnụ ka ndị uwe ojii onye ekwetakwazi na ọ na-egwu egwu maka otu igo deeti mbọsị a ya abịa tụrụ ya otu amụ dee leta dejere ndị Guinness World Record ife aka ebe kakwọ nkụ ọ pụtazie kịta na-asị na egwuregwu ebe ọ bụ egwuregwu ka ife ị na-edelu leta ichi igwu egwuregwu ịpụta n'ihu akwụkwọ ikwuo ya ama na ife ịkpa amụ mana nke idezi leta dejelụfa ndị dejelu leta dechiyakwalụ si na fa achọghị na fa ejighị ụdị ife eme ịma aka na gụje chọọ ife ya nyere onwe gị aka ọ pụbụ niile enwe sọkọsọkọ ruzie mgbe polisi bịara ịkpụrụ ịpụta ebe a na-aha nkanụ na-egwuregwu no kọntentị ọdọgwọ nke ife egwuregwu nwata nwaanyị a minukwa ife ọ na-ekwu so na ka ọ dị kịta na ụmụ nwoke na-asọpọtụ ka o mekwana ya bụ ife mana unu afụgo na ndị uwe ojii si na ọ ya bụghere ụlọ ọchụ ya na unu burukwa ama unu tinye n'ọbọ ọkwa nke nnọtị ka m wetara unu dochianụ